every day. I'm this, I'm that. I did this one. I'm holy. I sleep on stone. I fast 500 times a day. I'm a virgin. I'm a virgin. I'm a virgin. But we are lying and we are boasting. You see now, and then they sleep with their workers. Then sleep with married women. Then sleep with doctor. Then not so good virgin. Jesus Christ. More to go and people are busy listening. People are comfortable. Uno making anugia. I said, "Come na this week na years week." I was saying, "Bikun na biku this week, guys. We can open. Let us have peace. Let us have peace." Ozugo. Father James ikugo anugo ikugo. In a repeated statement. Go and listen to Prophet Johnson Suleiman, Apostle Johnson Suleiman. Enweli hoku mbobe a Lagos Crusade. Go and check that Lagos Crusade mbobe an island this year. I was there. Only one statement also. Only one case I report earlier. He mo wese no bulu no mbo a young prophet no we hoka yiku ebe. Izono na agbasa. Mana na enwe na emezi diplomatic. People grows. Give people time to grow. Give people time to grow. Let them grow. Father James, give people time to grow. Yes, ikugia. Onye na agwa okwu makwa na niile bụ mmadụ bụrụ nwoke. Enwe ka isi correct nwoke. Enwe ka isi correct nwanyị. Enwe ka onye na-akwara inye correction like this. Ofubaze ya ka mkpali. If actually nature inye correction one. Father James ebe ozugo. Ebe asa ebe ka lekuzi akwa enyi gị nwanyị dịka ọgụwagbo. Ị na-ekwu okwu a virgin anụnwa, virginity a, ego, crowd, nka. What is now your problem? At the end of the day, but I say, if they can amend their ways, and the heaven will be more open and they will work stronger. So, which means in heaven had open, or heaven had open. This week we are supposed to have peace. Takulai hozo. Insecurity na ni ibai kale. How many times have the father but about insecurity na ibai? Roman Catholic Church remain one of the biggest Christian organization anywhere in around the world. Open and the Roman Catholic Church but more through bishop or through cardinal. I say okay. One thing about Catholic is that ndị ndị Abuja go today na first reading ka ndị London ya agụ, ka ndị Imo State ya agụ, ka ndị Anambra ya agụ, ka ndị Lagos ya agụ, ka ndị Tanzania ya agụ. So why not Ibia impose okay today all the Catholics they have put 1 hour protest to exercise and to get to kwe maka ihe na-eme na Igbo or Nigeria as a whole. Why can't this thing happen every day? Unachonye konka. Ebune Ebuka Obi decided asking how not to him here can the Catholic. Will people force him or to oppress him come here Catholic? Unesi no boro Catholic. No na me Catholic. Mano no wana correct kuya ni me Catholic. Obona he me Catholic. Why can't you people let him be? For crying out loud, let this young man be. Let it be. And then we're canceling. And then we're canceling moment in our ministries. Father name we confession. And then but why all this all the time? Guinea. Okay, you know, but I will say 1 hour. Say, okay, I make Catholic in today being Sunday or the last Sunday of the month. Let all the whole Catholic put at least I can do Catena, Kosebe 11 or 11:30. Agagalea within the street of the church, not even processing. At least by the time I got 10 churches in Nigeria or 20 churches in Nigeria, Imana, the word we hear. Yes, now these people are exercising their right. Since the government has failed us,
nke mere eme n'Enugu mgbe ahụ the government came and scattered it maka mgbe ebido gbuwe ndị fada. They came out na ya kwesịrị ịtakụlụ here and there, abuses here and there kwesịrị ịtakụlụ na-eme n'ime church. Everyday Ebuka Obi so na Ebuka Obi asịrị unu onye na unu si na ọ bụrụ Catholic mana ndị Catholic na-akọrọ eti akali ya. Onye unu si na ọ bụrụ Catholic ndị Catholic priest na George akali ya. Ọsọsọ ndị Catholic church ka ọ na-agwado okwu. Ọsọsọ ndị Catholic na-abịa Zion. Somebody like me mgbọsị dị m mma ma eje ga preach na ebido rosary amarọ m ekpe ya echefugo m ka esi ekpe ya, I will walk away. Ọ na-egele egele. Na-egele egele. Ọ dịrọnụ mma. Oha, ọ dịrọnụ mma. Ọ dịrọnụ mma. Lekwa na vidiyo gị ka ịkpọrọ mmadụ ekwensu. Uche actually no mmanụ na ekwensu ka ịkpọ. Ọ bụ na ọ bụrụ ekwensu fine mana amarọ m na ma anụkwala ọfụma. Ọ dịrọnụ mma. Father should be control of his words. Ikonyo ikuku ihe na kwesịrị ka akọ. Ikoko. But then in this video ko no fun. Every day, I'm this, I'm that, I did this one, I'm holy, I sleep on stone, I fast 500 times a day, I'm a virgin, I'm a virgin. But we are lying, and you are boasting. Did you see now? And then virgin, they sleep with their workers. They sleep with married women. They sleep with a doctor. They not so good, virgin. Jesus Christ. More to go and people are busy listening. People are comfortable. Italy, in UK, anywhere you are living, please don't control us because of $100 you give to us. Allow us to do the work of God. If you have an advice to give to us, give. Oburo, you might want to video. Okay, what? When people are not, then I was in Brazil, then na lose. If not, now, need to go to the medical way, but it's a way, Father. Chineke ziri ozi nya ma aka ebe ịma ihe Chukwu chọrọ iji okwu ahụ ichere human being ya ekwughị okwu na Chukwu ga-take action. The prophet of God must speak God into the matter, because Chineke anaghị abata n'ebe a na-akpọrọ ya. He does not impose himself in the affairs of men. He created prophets so that they can bring him in to the affairs of men. So prophets were vessels of God's presence, vessels either to bring God, come better to intervene. Only happen when the people of Israel, when they see in number 14, and walk under 1 hour, and they heap dead bodies. The poisonous snake. Woe betide the nation that silenced their prophets. Woe betide the nation that energy go will not control the prophet. Now I have my support to say. Onwe parish from Naba, a Jeba, Suchieba, you matter when they got her monster. He got her monster. And now go be see, when I through the follow, Abia Quay, you follow that type of amen. I'm finishing now. The same group of people are trying to argue privately. Now you push it is now buying negative words. What's my business? But say to the Father, I don't know any of you. And little do I have you my wife but to get them only case of sit and I could beg herself that I'm born with any name later. I won't name my chuku, you got to men to block men's heart. He block people's heart and they man the he block God the heart of God. No. You can't do that. You can't do that. After all, to put J Father, one lady, what can you do? Okay. What can you do? Happy. Okay, everybody can never be in me. More.
Yes, so ebe a ka ndị fada na-abịa ebe a ka bishọp na-abịa eri nri happily bọsị nchi fada afụrụ ụzọ ọnwụ ọgaranya ka mbụ maka ekwuru eji okwu sef bọsị nchi fada afụrụ ụzọ chefada na banata bishọp gas m bịakwa chọrọ m bịa hụra dị isi m nkwọ Nnewi kwuru abụ the next Sunday afụ ụzọ. So biko na na-akwanyere ndị amụma ugwu na-ejizi n'ebe a control fa allow them to do their work. Unu fụ onye na-eme ife na-adịrọ mụ na man control onwe unu fụzi onye na-agba aka ebe against ihe ala dịrọ mma isi ya mechie ọnụ focus on your ministry. O nwere nke sị na m sokwura na ndị n'ọmụnwa ebe m nsọ Mbaka nke onye nwa na Lagos na-ahị nwa ka a na-arụ aha ha mana ihe a meziri enwezi ihe eji m eme zie mụnwa onye ndeke na-arụ aha mụnwa onye m na-etowa mkpi ahụ m nobody onye ka gị na-eme na Nigeria mụnwa achọkwara bụ ajụkwa ya ekwekarị ka m bụrụ everybody n'ọsọsọ ihe dị mkpa ọrụ daa bụrụ ọrụ siri ike agwa ndị ọzọ ha jụ na fama nje Chukwu gwa m mma ekweje adị njesi nata na-enwe joy finish na-enwe joy. Ha na-achọ ha to be used by God and they were ever ready. Ọsọ anyị ji eje ọ na-asụkwa iwu obi ka ji Chineke na-asịghị ije ịmachapụ ịmapụ ihe bụ mmacha ịmapụ etu ndị mmacha na-end machara ka ewefụ gị ewebe ndị na-ekwu okwu ewebe ndị na-ekwu eziokwu agbacha na ya ga-eru just turn ọsọ isi na can we stand the immediate kingdom of darkness? Ọ bụrụ na Chukwu akọmishọn kwado gị o nwere ụdị ofe ya wụ n'ụfụ were ajọsụ gba nkịtị na-ekene Chukwu etu a Goliath bịa na-asụtọsị ọnụ for many days. Every day I'm this, I'm that, I do this one, I do this one. Every day they kill this man. You only every day I'm this, I'm that, I did this one, I'm holy, I sleep on stone, I fast 500 times a day, I'm a virgin, I'm virgin, I'm a virgin. But we are lying. And they are boasting. Jirizie na-ekwuzi ndị enyi ha dụra virgin, ndị enyi ha na-eme ihe sọrọ, ndị enyi na-sleep with their workers, ndị enyi na-sleep with married women, ndị enyi na-sleep with doctor, ndị enyi n'ọsọ gị nwa bụ virgin. Jesus Christ, mmụọ Chukwu n'ọzọkwa dị n'ime. And people are busy listening. People are comfortable. Onye ahụ abịazi onye celebrate stupidity mụ nso wee sị gwa onye a kwa nwa odibo ma n'okopukokwe. So ụdị ha na-eme onye ọbụla so na nọzie onye ọbụla. Everybody cannot be the same. God have different purposes for us. Different purposes maka na ndị Nnewi si na ife kwuru ife megịnị ọ ife provokuru ife mụ na onye afọ kwara onwe ya ugwu na-asụ nara ndị Igbo na Southern Sudan nwee the chance to do things unu mee ya ọfụma. Ije na ministry aha ihe niile ike na mmọnwụ niile na-ekwe imede ya irelax ya mere ọfụma ya anwụ irelax ya wepụ ụmụ rubbish niile will you die? You will even be better blessed. Maka ihe Chineke kwuru ya bụ ka ya bụ ọ bụrụ ịbịa iburu nka ịkpọpụta etu nke ka ọ ya adịdị m etu a nne m a na nna m pụọ n'ọgbọ je na-akụ dịva emekata ihe ofu mbọsị emekata ejegata ihe agbalịpụta ofu mbọsị kpoghe TV ọhụmụme ebe ọ na-akọ nonsense. What is the dignity of womanhood?
Where's the dignity of family life? Where's the dignity of the matrimonial home? In a Christian church, in a civil society, could be auto na rubbish. Na ya mgbe tiri ọnụ na private. When last did you put your mouth in ife nwa? Ịchọpụtazie the last time o tinyere ya, kedu ihe that information ga help to you? It was a view to me that living on chase life, come out from it. It's a different thing. But it didn't make inquiry. When last did you put your mouth in the private part of a woman? Yeah, man in a corner ministry. I don't want to one is there. Unu ga to come. You wanted the information. Give me a Jimmy. Okay. Yeah, well, that's it was prophet. It was other review you know that here on the last time. Do you understand? The church again at Josiah. Only it on here. Where what state did he come from? As in about Jesus. I'm not going to my one man. Oh, did you do Nine? Ola, itowai, ola. Udia Kedafi, Bianca Mamunoju. Ola we reset your brain, all of you. Bianca Mamunoju, where is brain? You will not find a show, Mama, the Malora. And I how it couldn't see me. Why? After one among Afunuro, Afunuro then car, on a quasi or say, abortion. Do you remember abortion? Do abortion. Yeah, the William Putarawane preaching at church, even a way pro life. Who can accuse even contraceptive, now can accuse. So, because I want you to know God for yourself. Any of us, widow, but please discover it on time for your own good. Anybody called by God could deviate. Somebody like Father Nozier, a mama Nozier. Then a father by Baronian Carnish. Only car the wolf at Anozi and cat, Buganozi. A mamma of Fia of Abba, only one, like a Tasaroko, they made a magic to her. If you are not Guagos, where man I don't want my Hawkinish. Where the matters you ought to go late. Go late, maybe she go where the two has here, Marazie, Obido Gitch in the Umuai Bishop. I'm a woman, you don't tell you what. I can go to private parts. If I met a man, mechanical son higher. I'll give you everybody other. But you will leave it. Oh, that. Onye anaghị eze okpokwepe ese anyị makwa anyị ma nọ ihe ọ ga-eme. Ejere wedin na mgbe ndị be anyị na-anụ nwaanyị na Kalaba ejeku empera oje mee translate olu ebe ahụ onye ahụ ihe eji mara ya oje ṅụcha mmanya kpọwa aghara asị ijekwa ebe ahụ akwụkwọ na eso na moto ejekwara ebe ahụ jee mechie ndị ụmụnzere ihu ejekara jee mechie ndị ụmụnna ihu iruga nga aha iruga si ọ kama isusi na onye anya nọrọ n'ụlọ ọ sị na ana m eme mmehie mezi ọzọ nru ebe ahụ ihe nne ya dị mma wee si ebe a jebe Kalaba ije n'ụwaanyị erukwa ebe ahụ onye na-erikwa na-ejiri ọdụ anya na-ene maka na
ihe na-esi kapụ isi dị iburukwana ihe ị na-eme n'ụlọ megịnị bịa ha makwana ihe ị ga-eme ị ga-abịa tee mmadụ ure ebe a ọnụ na-emezi otu na a na-eji cause confusion ebe ọ bụla o jere. So o nwere certain things ya anyị ma ha ọ bụ ị na-eche nọ mgbe Chukwu ya abịa destroy ya onye ahụ ga-eji aka eme. Ị na-eche mgbe mmụọ onye ahụ nke ahụ introduction nke na-eme onye ahụ gosi mgbe kọwana a na-akọ aka onye nwasị ụmụ nwoke Anambra na-eme nke nwa ha mere a na-akọ ya na-ese nke ahụ chapter 1 mgbe nke bụ nke ya ebido mgbe ahụ ka mma nọ na-akụ na-achị ọchị but I bet you I must mock all of you. Nke a bụzi nke ọ na-eme ụdị ihe mee nọzie na-akụ na-ene ngwacha ndị mmadụ ihe a m kwuru mee na-eme ebere ka a ghara isi megịta mama asị m ekwu na onye na nsogbu eji na nsogbu eme ọkụ ya ọtụ a gbakwara onye ahụ agbụọ n'oge si ya nekwe ihe na-aga ime na-ahụkwa gị na plane crash ebe ị na-akpali crash ụlọ na-abụ ahụrụ na-abụ n'ụlọ n'ụgbọelu na-egosi ụlọ ụzọ ụlọ achị crash onye ahụ akọwa gịnị meziri? Don't joke with your prophet. Ihe mgbe Mbaka si na-ahụrụ onye adara election onye ya win kama ihe eje ekpere ka ụdị ha ghara ime ịtak wee kpọba ya iyi n'ọfụrụ ihe gosiri ihe na-agwa gị kedu ihe bụ the purpose ka gịnị mee so that ihe Chukwu ji egosi mmadụ ihe bụ so that o nwee ihe ọ bụla ihe eme about it ka ime gịnị because o nweghị anything dị static. Even this ministry and her correct, if they change their ways and put things right, the sky will do their aka of ibuso ndị mmadụ agha at the character of Satan iji ụka kpọdo isi na na-emezi ọmara ọkpụra mechakwa eburu chapleti buru na-abụkwa abụ mgbe osikwa ha n'isi egbe kpọlite ha chetu they will land into the ditch. So mmụọ nsọ na-ekwu okwu na egere unu gere si unu eje chọọ what to do about it. Nwe onye isi dị mma onye amụma ga-ekuni lekwa nrọ nrọrọ n'isi gị kama ị ga-ekuni yọwa Chukwu amara mewere kọba onye amụma ahụ ọnụ. The situation is irredeemable until you go back, because God is a merciful God. God is a merciful God. So, may God strengthen all of you. Amen. And give you the grace to understand the ways of God and the grace to use what you have heard. No matter how close you are to a prophet, never take him for granted. Boxer, it's a TV and then Juma, so Kwago see a new name, don't take it for granted, because then when we are much at the room is only would even call the problem and carelessly 2 of you. Yeah, he said to her, so brilliant. The Lord be with you. The Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Amen.